eziokwu na ndị Igbo na-ala ekele ego. Eziokwu na-ala ekele ego, nwere ndị na-ala ekele ego. Mana ọ na-abụ ihe ihere na-apụtazi na mba ọzọ ewerezie ndị anyị ka mgbe werezie ihe ndị be anyị na-eme na-akpali ndị be anyị. Ọ bụ ihe ọ ya abapụta na-asị na ndị anyị ka aka na-abala anyị mba. If you give me say some of us reduce go are you too. I'm not speaking for everybody. I'm not saying you hear some of them buy reduce go don't buy it too. Oku na for case agwa you kwe anyhow because of ihe ndị buy na-eme. Onya na-ekwu ihe ama ihe ọ na-afụ wee na-ekwu ya. Ọndụ kwa gbagote ndị ọnụ gbagote na Nigeria. Because ọ bụ na ofubere ihe like that ọma nkwu ya. Kedu ihe ndị buy mego behind the scene wee hapụ nwanne anyị nwoke ebe o kwesịrị ịdị. Mụ na-ekwu because ọnụ na omekwu mmekwu mana ndị ahụ okwu lụrụ ije ahụ ha kwesịrị na-eji ya for somebody after na asị m enwereghị unu pas not just ikwu take action ngwa na-ede rubbish na comment section kedu ihe ime nwere eje na post gị ikwubeghị maka anything ikwubeghị maka nwụrụ onwe ikwubeghị ihe ha na-eme ndị Igbo ikwubeghị maka ogbu na-egbu ndị Igbo na ihe ndị ụmụ nwanne anyị na-ekiri na ha na-eme omenala na-ezuzu ya na ana Igbo anyị ọ bụrụ na ihe na-eme a na-egbusisi ndị mmadụ na-egbusisi ihe a na-egbusi onwebe onye n'ime ha mepegoro nọ si ogbugbu a na-egbu ndị mmadụ na Naịjirịa mgbe one ka oyi ibi ihe dị afọ ya wụ ihe ndị pastọ na-eme ihe ndị nka na-eme omenala jikwa wee mee nke omenala ichefuzi ya na ị na-eme omenala ma na ị nwere ebe ị na-ele ahịa n'ime ahịa. Don't be surprised na ị nwere kọstọma na-abịa azụ gị ahịa na those places a na-egbu ịmakwa automatically your sales GP ya reduce but you will not be paying attention to those things. Maka ị na-asị na ọ gbasara gị nọ ndị Christians ka a na-egbucha ndị Christians ndị a na-egbu ndị Christians amara wada na ị na-eme omenala ka ị na-eme eme omenala as long as ị nara asụ asụsụ be ha nwanne ha na-egbu ka egbu as long as ị naghị asụ asụsụ be ha ị naghị eti isi mkpu na ha anyị egbu ga egbu. So Nigeria and I nọ n'ime ya deserve collective effort. Biafra nwanne anyị asị na anyị na-achọ deserve collective effort as well. All that about ekwebe because I continue with ụdị aka na anyị ji Biafra nwanne anyị ama for many people are one without seeing it. Ị na ya achọ iji ọnụ ndị nwugonu without also seeing it. Ihe na-eme bụ gịnị collective effort ka anyị ji mee ya ọ baa ulu. N'ihe nwoke a bịakwa maka ndị Igbo because of gịnị akpịlị ogologo ego ihe niile ego at the end of the day na thank God na ọ bụrụ onye Igbo because o nwego iwe na otu ọfụ against ndị Igbo ọ dị ọkwa na mma ndị be anyị na-asị na okeke nwaanyị dị ntị njọ. Nenenu this video. I think why Igbos think they are marginalized is because they are so cheap to buy in the markets. When something is cheap, they feel marginalized. Tell me one Yoruba major person where they jail now. Even Sunday Igboho is out. Tell me one Hausa northerner or Fulani where they jail now. We be strong, activist or whatever you want to call it. None, even the bandits where they kidnap, where they do everything, they still get person where they speak for them. Gumi, he go still speak, say my people, give them education. Now why they be like this, he go still stand for his people. But the Igbos, tell me one politician in Igbo land that you can compare with Tinubu. One, just one. They are not even like this. Everybody scatter. Everybody want money. So, and they come out, they say, we are marginalized. Marginalize my foot when na cash and carry life. What a tribe. What a tribe. That is it. It is what it is. The way you lay your bed, now so you go lie on it. I'm not being tribalistic, but I'm just trying to let you know the gospel truth of life. When you are affordable, you turn to
commodity that anybody can buy. You can see how they do now. My brothers don't they put the cap. Majority don't sway. Hey, now money they there, protection they there. I don't call. But my own tribe, you see how many Yoruba they talk self. Apart from me, majority of Yoruba think say Omali self na here be. Or because I believe in what I believe in, and I believe in a better Nigeria, so I'll keep fighting for my country. But the Igbos, as a tribe, every man for himself, God for us all. Every man, every Igbo man for himself, God for them all. Thank God, say I no be Igbo by tribe. That tribe, they are so easy to buy. You just hold money and power, they will follow you like puppy dog. You know, forgetting Nnamdi Kanu for Chokoto prison. But our Yoruba, our own Igbo shall don't come. They don't clear him. And all his sins are forgiven. Now he's going to take royal title from Ile-Ife. But your own Nnamdi, Ide Sokoto, and all of you come they wear a mandate cap. What a tribe. Thank God say I no be Igbo or Peo. Make I stay my Yoruba jeje.